ọma na-ege m ntị, ụtụtụ ọma nụ, unu abọọla chi. Kedu ka unu mere? Nke onye chiri ya zere. Aha m bụ Nwaada Ugochiruozi. N'ụbọchị taa bụ Tuzdee, abalị 7 nke ọnwa Nọvemba n'afọ a bụ 2023. Ewetara m unu isiokwu nke si n'akwụkwọ akụkọ dị iche iche dịka Punch, Sun, Leadership nakwa Vanguard. Isiokwu nke mbụ anyị ji n'akwụkwọ akụkọ Punch na-ekwusio maka ya bụ nhọpụta ọchịchị ọkwa Ọchiọra a ga-eme na steeti Imo, Kogi nakwa na Bayelsa, ka a na-ekwuo na ezipụla ụgbọala nke ndị uwe ojii ga na-eji na-akpagharị ịhụ ka ihe si aga dị 220 n'ọnụọgụgụ ka ha wee na-agagharị na steeti ndị a iji hụ na ya bụ nhọpụta ọchịchị gara nke ọma. Isiokwu nke abụọ m wetara unu n'akwụkwọ akụkọ Punch na-ekwu sị nke a na-akọwa na oke ụkọ ikuku mmụọ bụ gas eji esi nri na ọ dapụtala na steeti Lagos, Kano nakwa na Katsina steeti. Ya bụ ikuku mmụọ eji esi nri bụ gas adịla ụkọ na steeti Lagos, Katsina nakwa na Kano. Ka anyị leba anya n'akwụkwọ akụkọ Sun. Isiokwu mbụ wetara unu n'akwụkwọ akụkọ a na-ekwu nke a bụ maka otu jikọrọ ndị ọrụ n'ala anya bụ Naịjirịa ka a na-ekwuo na ha kwudosiri ike na ha ga-alarịrị abụbọ ọrụ, ya bụ strike, n'ihi agha ebusoro onyeisi ha bụ Ajero. Hazie anya na Leadership newspaper. Isiokwu nke mbụ anyị ji n'akwụkwọ akụkọ a na-ekwu sị maka agha a na-ebu iji wee megide ndị na-ebu ọgwụ ike nakwa ọgwụ adịgboroja ka a na-ekwuo na nwụchikọrọ mmadụ 42 bụ ndị na-ebu ọgwụ ike a. Ka anyị na-ebe anya na Vanguard bụ akwụkwọ akụkọ Vanguard. Isiokwu m wetara unu n'akwụkwọ akụkọ a na-ekwusio Kadoso bụ onye isi oche isi ụlọ akụ anyị bụ CBN ka a na-ekwusio na ọ ṅụrụ iyi na ya ga-eburịrị agha megide ihe isi ike dị n'ala anyị a nakwa ego ala anyị a bụ nke maziri afọ n'ala. Daalụnụ n'ige ntị. Chukwu gọzie unu. Unu sonyekwara m n'iru akwụkwọ nke bụ Facebook Nwaada Ugochiruozi. Daalụnụ. Chukwu gọzie unu.